Nna Ndewo ka eke imekwara afọ m na ọ na-akpọtụ akpọtụ n'azụ azụ biko kọwakenela anyị maka ọgbakọ anyị nọ na ya n'obi n'ụbọchị taa. Ife anyị nọ na ya tata bụ maka igbu ya owulu nya etu ndị be anyị na ndị Nimo si ekwu ịba na Akwu Ozo. Papa anyị echigwa ọzọ mana ọzọ dị stages dị ịtọ ime alọ ibu ego ọzọ wee baa na Akwu Ozo ya nwe emegbu alọ bu ego ọzọ wee na-awa ba na Akwu Ozo. Ọ bazia na Akwu Ozo a wee nọ ya 28 days etu esi anọ for purification mee nsọ dị ya na ọzọ na-asọkwa nsọ da-asọ. O mechazi anya o wee zuo ezuo mgbe ahụ agbụ ịnya owulu ọzọ nya na taa ka ọ na-ebido taa ka anyị agbụ ịnya anya owulu bifo ndị ọzọ bịacha ahụ ebe na
inezie anya n'ọkpa ihe owulu ọcha na-abụ n'ọgba ama na ochizigo ama na owulu bụ ego maka na agbaghị ihe eje wee bụ ya bụ owulu mgbe ego si na TT bazia na na milion ọ bụla obere ego ya bụ ọzọ obere ihe so anyị kenere Chineke na emechara ya wee ruo taa ndị ọzọ abịagwo tinye ehi mma n'onu ka esi eme wee fụkwa ma ha ya abịazi ma Owelle Nimo ma Onowu Nimo ha ya abịa wee bụ ịnyanya bụ ugwu ka ha wee sakwuolu 90 years n'aka na papa anyị na-eselebrate kwu 90th birthday ya bụ Onowu owu ọgbọ ka ha bụ ọdụ nke Onowu ọtọ Chukwugo 90 mana Owelle anyị agwa anyị abịakwa ka ọ sara 90 nke etikwuo n'ọnọdụ o nwere ike ọ bụzi ala 140 ka ọ ya adị so nọọ ezigbo ihe na-eme ebe anyị na-ekele Chineke nya mmiri zogidekwa mana o ruo tata ọgbahụnata anyị wee na-ekele Chukwu na-asị ya ka o nyere anyị aka ji enya mmiri ka anyị wee mee ihe anyị ka na ọkwụkwọ na o jiri mmiri na o nwere onye ejidewu ọkwụ ihe nkwenyere na ya olisakele anyị na ụra na o jiri mmiri o nweghị ihe ihe ya na o jikọkwara anyị ya mmiri na-eri mgbe eru ụtụtụ nwaokwe ihe na-eme n'ọnọkata ọyọ ọnwa ya ọyọm na nri ya na-esi ihe niile na-aga ọfụma so na mgbe happy dịpụola opportunity na-ekene ụmụnne m niile ma ndị ka ya travel na plane ha ya ejinata na ọ ya aga ọfụma na okwu ya akpọrọ ya okezie nwunye m nwoke ekene ka nya ọgbaka mbọ ego o tiri na ya bụ na ka ọ na-ada ọzi na TT nwunye nwaanyị bụ Caroline Eke ọ ya adịrị ya mma majikwuru ego na ya anyị ncha niile na-ekwo Bibiana mma kpọcha ha afa na nnekwu ya na-emecha Bibiana Chinwe bụ ada nke Igbo ọbịa bụ onye nke Igbo ọba anyị Caroline bụ onye nke isi ọ ya adịkwa Bibiana na mma na ụmụ ya na di ya na ndị bie na-ekwo nke sista Ebelechukwu bụ Benedict ọ ya adịkwuye na mma o sokwu kwado ihe a na-eme tikwenye ego igwe o wee chafu ọ ya adịrị ya na mma mụnwa bụ ogbuehi ọ bụ mma onye nke nọ ọnwụ mbụdị ọkpara Lawrence Uchenna Ekwutife ọzọ Nnanyelugo na Nimo Chief Akusinachi na Nimo ọ bụ m si na ahịa eme ihe wee kọdineti ihe gbagharị ihe dị na ya anyị wee wekọ obi ọnụ wekọkwu ego ọnụ wee mebie maka na nyere akwụkwọli ogwu onye ọgbakọ anyị aka anyị wee na-emi wee nyara azụ wee na-azụ kọtọkọtọ ebe wee na-ekenekwa nwanne m nwaanyị bụ Dr. Ifeoma Esther Eze-Ani Nni Ekwutife Dr. Ifeoma Eze-Ani anyị na-ekene ọ kwadocha na ọ ya nata onwezie ihe dapụta anụ wee kagharịa ya ọ bụ na ọrụ ya n'ọka n'okwu ebe anyị na-ekenekwa nke Iruka bụ onye nke ọtọ nke Iruka ọ ya dịkwara mma gị na di bụ Abiodun na ndị be ndị buru ọ ya dịchara ụmụ mma na-ekwe onye nke Ịsa bụ Osita dị mma Innocent Osy ọ ya dịrị ya mma ya na ndị bie na nwunye ya na ụmụ ya nye ekene ka ha na nkwado ọ ya dịla Okezie nwunye m nwoke mbụ Dr. Okezie Ekwutife ọ bụ Chinwatakweaku na Nimo anyị adịrị ya mma ọkụ ya kwaturu ehi nwa akwaturu ebe ụwa na ọ dịghị izi onye mmesi kene ya keneka nya ya na ọ ya adịrị ya mma ọbụma hụ akwatukwu ehi ọzọ mbọsị 90th birthday onye bịa ihe ihe anyị na-ekere Chukwu na o nyekwara nna anyị 90 years which is a rare case maka na ndị na-anya ma ndị na-anwụ na 50 ma ndị na-anwụ na 60 mana o wee nye nna anyị 90 mana 70 ka ede na Bible onyecha anya 70 wee ikwerie 20 nwanna anyị nọ nnekwu ihe na-eme ọ nnekwu ife wee na-ekere Chineke wee na-asị ya biko ya nyechakwuo anyị 90 years gị nwa bụ nwanna eze ụzọ gboza n'onwe ya ihe wetakwa 90 years na ọ bụrụ ajị ise ọ ezigbo ihe ka ọ ndị na-abịala ebe ha ya ewetacha 90 years ọkwa ha weta ihe tikwuo ya na nke ha nwere na nke enwere nwe ya na ọ ya adịghị mma achala anyị mma ya na-eme taa ya aga n'ihu ịrọ ka m jeje itepeteri m
na work every day can you that a day you na ma gbagwo ya uru gbanya kpọcha ọ na-adakwa ebe ọ na-adabe Chris Okoye ọ na-adabe Vincent Okoye ọ na-adabe ọgọ asị m nwa dị a na ibe m bụ Chimeziakụ nna ọ na-adakwa ebe ọzọ nkaka nke ọkwa ebe na-eri ka ọ na-ada n'Ifite.Ani a na-agbụ ya owuru ụzọ 10 n'Ifite.Ani tata ịgbakọzi anyị ọ dụkwa ka oje ogo na B ọ nọzikwa na M ụgwọ nnegwu ya na-eme so ka anyị kere Chukwu daalụ rinne daalụ thank you very much daalụ ekpere gị amaka anyị wee na-ayọ na Chineke emela anyị amara anyị ncha niile ya anọkwa 90 kpụ ya aka na-arụ isi ike otu a ga ekpere anyị si wee dị n'ụbọchị nke tata daalụ nna anyị ukwu ya gazie nna anyị kwu ndewo biko ọkwa anyị ghọta na ọ bụrụ ọsọ ọzọ ka a na-echi na papa anyị nọ 90 bụrụ nnekwu ife nke ekpere na-ekpe n'isi n'ụbọchị nke taa ekpere na-ekpe n'isi na ọ ya adịrị ya mma anyị kene Chukwu for the blessing of longevity maka na ọ bụ onyinye ka ọ bụ onyinye si n'aka Chineke ogologo ndụ ahụrụ na ịwaka anya ma ọ niile erike ezigbo nri ma ọ na-ịchaka akwụ mba ọ bụ na Chineke nyere ngọzi graciously and favorably. It is a favor from God, it is a grace from God. So Chineke nyere nna anyị 90 years ị na-anya ebe webe the happy 90th birthday birthday celebration to Ozo Joseph N, Ozo Chukwugozilu Nimo mmadụ ebe a na-akwa akwụ mmadụ mgbe ọ dị ndụ okwe ka anyị na-eme ihe na ọ hụrụ mgbe iche na onye nwa nwụrụ iwe jeje bute golden casket ma diamond casket nke nwa bụ ịkpọ mmadụ mgbe ọ dị ndụ jiri anya n'afọ gbagharịa ọfala na ndụ okwe ka anyị na-eme ihe so ndị niile ya abịa ebe ọ ya adịcha ha mma anyị na-ekele Chukwu n'isi na ya bụ 90 years ndị niile ya abịa 90 years nwa ọ n'Ọgọst 6 ka anyị eme ile anya na date tata bụ 30 July 30 mana nke nwa this 90th birthday ya hapụ n'Ọgọst 6 so Ọgọst 6 aha anyị ezisachago ozi ebe ya adakwa gidigidi anyị na-ayọ Chukwu ka o jiela anyị mmiri nye ekwena ka mmiri maka ndị ya esi Ọka na ndị Imo steeti ebe dị iche iche ndị anyị na ha na-emekọ ihe ya abịa na Chineke kwalụ ha ụzọ ha gaa ọfụma bịarute bịasoro anyị kene Chukwu dịka etu nsikwubu na ya bụ 90 years ya erutecha onye ọbụla bịa so anyị wee kene Chukwu maka ya ọ ya erute ọkwa orute ya o wee tikwuolu nke o nwere eme wee gbogo ya nọọ ihe ekene anyị na-eme anyị na-ekenekwu for your coverage na ọdụ ọbụ o nwere onye ya akpọ ruo last minute support ya mana emekwa anyị etu a mere ihe yi na ọ na-aga anyị wee kene nọ ya adịghị enwetakwunye ahụ 90 years ọ ya agọzi anyị ya bụ Ozo Chukwugozilu ọ ya abụ centenarian ọ ya ihe mee ya centenarian na nna ya ochie ebe mamụ ya si bọọ ụja nwanne nna ya ọ nọrọ 110 ya n'ọwa abụọ ahụ ka o ji eje o ji abụọ ndị bọọ ụja wee na-eje wee nọ ụwa 90 ya na ọ nọkwa 110 na ma ya akịja ha akịja maka na ebe ọ mụrụ nwa dị ana ha na-anọ 110 ya na ọ nọ ya na ma akịja ha akịja na mma mma na-agba ahụ si ewere eje wee Chineke anyị na-ekenye na nke o mere wee na-asị ya na anyị onye ọkpọkwuola anyị aka anyị ga-ekene ya biko na ekene meere anyị ncha ka ya ka anyị fụrụ yọta n'afọ Jizọs Kraịst onye nwe anyị amen ya gazie nna anyị kwu ya gazie
Owelle Nimo na-abata. Ọ bụrụ na Owelle Nimo abata, ọ baa n'ụlọ. Elu asọ ọjị ọsọ ọjị. Ọ bechaa ihe dị n'ọjị. Before ememe celebration, oyi ya n'elu ihe ọ bịara tata. O mekọ ya egwu ayọbazịa. Mgbe ahụ ihe nwoke ya bụ egwu izi ga-ebido. Mana emere ihe abịara. Kele ya abịara. Daalụnụ. Ife anyị na-alụbọ tata bụ nwanne anyị nwoke Ozo Chikwugozilu. Ife anyị ọtata bụ ka o jizuo Ozo Nimo. Owelle na-abịakọ n'ụlọ Owelle Nimo. Owelle Nimo. Nimo na jiko kana Anambra kamba longo Owelle Nimo bimanya
amaka dị na n'igwe bago na anyị ga-ekene igwe na ọ dịrị obele eze igwe ọ bụ isi mmadụ igwe ọjọbụrụ niile ụka na ajụ n'ajụjụ eze ọgwa na ana na-akwụ eze egoro gụrụdo na n'ime mmanwụ ekene ndị na-egwu bụrụ ụwa nwa mgbagwụ mmanwụ arụ ọdịnagụ egwu m na ọ ji adịla gị mma igwe n'ije daalụ ọra mmadụ igwe ni ofu nnukwu ehi ofu nnukwu ọkụkụ pentenkọst ndị agbala nze n'ebe a ndị chukwu n'ebe a ndị bụ oriri ukwu a ga-anata nnu a ga-emechi ya asọta adịkodu ebe a na-edebiri nnukwu kodu ndị na-enye egwu na-ekwutebe mmiri a ga-atụkwa izu because the robot starter, if I be a little bit what can you tell me about it? Can you talk that I don't found that? Makanam, iya waga, but iya very local. You better local, you work. I went out yesterday, never I hit that. You know, now when I go, I go to be a no. It's for members who didn't come to the room. Now, when I'm there, when I ask the guy, this is not your room. Whatever I am, never say you can. The man who put out the one. You know, you can have power that. And you are way when I can watch the guy. Macandrum can, and yeah, everybody do. Ndumke adada yadadu. Wesile kenna. Nimela yabela. Meli yabela. Ibeli na yeba. Ibeli na yaba. Mangaya baba mangaya tata. Ngau na yela. Ngau na amale. Kwabri yela yandu. Wesinna. Naina yoko dekere. Agasu na beke na ndumu so. Ewena yo. Imala yo pekala yo. Bujela yo bukepu. Nunda kana yo sina bless yo ayo. PG, take an action as you check. On your left. I mean on your right. When you take it here, they're about now. Yeah, Oji. How could I see that? Ozo. Anyị na-asị nna anyị ukwu elili anyị na-agba elu okwu akani ọzọ eji amara ọgaranya anyị na-agbanye ya na ndụ n'ogologo ndụ na arụ isi ike
Hello, sir.
Happy birthday now. Thank you.
Thank you.
From now, where they go? Yeah, and you won't walk with a guy there. What do you do now? You are lying now, home. Ozo Chukwugozilu asị ka nkene ụmụ ọkụ maka na akwụkwọ na ụmụ ọkụ abịara ịma na-enwekwa nsogbu ma na ihe a na-eme agha mana anyị atụgide n'ụmụ ọkụ wee gụba egwu wee si ịrụ n'oge anyị amụichanya uru ma si arụ ụmụ ọkụ mana na aga bụ nsogbu aka rezọlvụ ya mana etu ha bịagbu kịta oge ebe wee bụrụ nri wee jebe mbe nri ochie bọọlụ ụja bụrụ nkwukwu ihe niile maka na ndị bọọlụ ụja nụecha anyị ewee menye ọbụla adamabalị etu esi ha wee ewu ebe ahụ ehigide nri gụgide egwu tụpịagide chie wee wụ na etu ha bịa rụ a ha ya agbagodo azị na ndị be ha na-azụ ọgba azị ọgbachadị azị ume ahụ ede ha anyị ewe gbogoro bọọlụ ụja biko ga-arụ nri nne anyị kelere unu n'afa ogbenye nna m Ozo Chukwugozilu ọrụ ya gbara uru tata mụnwa bụ ogbenye Nnanyelugo Chukwugozilu Igbo ebubu m ekene na-enye unu si na ọ ya dị unu na mma etu unu erikwakwa ọ bụrụ na nna m na Chineke akpọ ya na ojere mma abụ ikwu okwu n'ọmụ ya anọchi okwu mgbe ya bụ uru unu abịarịkwa ikwu ya dọbụ ụjọ ọ gaghị efufu efu ebe ọ ya adịgịrị gawa ka Chineke gọzie unu gọzie niile bịara ebe ekpere mụ na ụmụ ncha ya eketacha 90 years maka unu chetacha anyanwụ 90 years were tikwere nke unu ga-adị ewere 90 etikwu na nke imere eme ya onye dị 60 ewere 90 tinye ọbụrụ 150 so na ọ ya adịbụrụ na mma n'afa Jizọs
Ife mmadụ na-achị aba nwunye mma nwetara egwu n'eze n'ụwa ya masị ya n'ụwa ya ọnụ meke nnụnụ